nene na ọkọdụ ka ndọkị ji wee bịa anyị si na ọ ga-abalị ụlọ ka ụmụnna anyị ma ndị nọ diaspora soro na-agbatị akwa na anya na ọfụrụ m ịga ka esi enweta nga yes ọ ka esi eme ya ndị ọgọ gbanịrị kpachakwuoro ụnọrọ ọgụ ka ụnụ ya anakwa egwu ọ dịghị izi nwezi ọka ịgbanịka yes It is main. It is main. One na big hotel no say makana omo ada na enundi. Iwe boy e baba no. Oya dey premium Sunday heavy. Awu be ndo za ka anyị na-ekwu akịrị ka bakwana n'obe nkọ. Odo iburu gbara na azụba anụ. Ka ba igodo n'obe na onye ibe ụnọ ma nke na-agwọ ya. Onye ara ka asa anụji n'ide na ọ na-egbu egbu ọsị aka ịma nke na-egbu egbu ịma nke na-agwọ agwọ ọ ide ya ṅụbara eri ahụ n'eri ala abịrị ka nke onye ara agụrụ Appreciate it.
Yes, big akadaba. Also the Navy by one coach. Akusinachi. What am I in the 20? You know the Osova. Let's go now, so they were so they didn't move. Now, move when I kind of go back and on top. Never was in the getting the man. I was in the Kanya. Never yellow be the I say now, how I got a